Ndị enyi, ndị be anyị, ọha na igala, biko gbazinyenụ m ntị unu. Abịara m ili nna anyị ukwu Siza, ọ bụghị ito ya. Ihe ọjọọ ndị mmadụ na-eme na ndụ ha na-adịrị na-aga ndụdụga ndụ, mana a na-elekọta ha na ihe ọma ha mere. Nke a pụtara na a na-echefu ihe ọma ha mere ozigbo e lichara ha. Ya bụ ka ọ dịbara dede Siza etu ahụ. Nwa amadi a bụ Brutus gwara unu na dede Siza nwere oke ọchịchọ. Ọ bụrụkwanụ na ọ bụ etu ahụ, ọ bụ ihe nnukwu ụta. Ya bụ na site n'usoro ahụ, dede Siza azaala oku ike ahụ. N'okpuru ebe a ka agamanụ Brutus na ndị otu ya ndị ọzọ bicha. Enyekwanụ maka na Brutus n'onwe ya dị ntụkwasị obi. Etu ahụ ka ọ dịkwa ha dum ndị ụmụ nwoke dịcha ntụkwasị obi. Chai, ebelebe gburu. Abịara m ka m kwuo okwu na akwamozu Siza. Ọ bụ enyi m nwere okwukwe n'ebe m nọ, bịa kpasokwa m agwa ọma. Mana agamanụ a a na-akpọ Brutus sịrị na o nwere oke ọchịchọ. Ọzọkwa, Brutus n'onwe ya bụkwazi nwoke dị ntụkwasị obi ka esiri wee kwuo. Dede Siza akpụlatarala ndị ala anyị Rom ọtụtụ ndị aka kpara n'agha nke ego mgbapụta ha jupụtara igbe ego ọhanigala obodo anyị. Nke a o gosiri na dede Siza nwere oke ọchịchọ? Mgbe ọbụla ndị ogbenye bere akwa, dede Siza akwala arịrị. Oke ọchịchọ bụ ihe ekwesịrị iji ihe kajara akaja were hiwe. Abịakwanụ, onye isi abụ okpu a bụ Brutus sịrị na o nwere oke ọchịchọ. Unu na-anụkwa? Mana Brutus n'onwe ya, ka esiri wee kwu, bụ onye dị ntụkwasị obi. Unu dum jiri anya unu wee hụrụ na Lupercal ugboro atọ ebe m kpubere ya bụ dede Siza okpueze, nke ya onwe ya jụrụ ajụ ugboro atọ. Nke ahụ bikonu, o gosiri oke ọchịchọ? Mana omekịtọla ajị ede egbu agbụghị bụ Brutus na-ekwu na-ekwukwasị na o nwere oke ọchịchọ. Eenụ, ọkwa sịrị na ọ bụ nwoke dị ntụkwasị obi. Mbakwao, mbakwao, anaghị m ekwu ka m were kwugide ihe Brutus kwuru ma ọlị, kama ihe m bịara ime n'ebe a bụ ikwu ihe mụ onwe m maara. Unu dum hụrụ ya n'anya nke ukwuu otu mgbe, mana ọ bụghị n'efu. Ngwanụ, ugbu a ọ bụ gịnị jizi unu iruru ya uju? Ezi ikpe nkwụmọtọ iriri mbọ mbọ gbakwuru anụ mpaba, ndị mmadụ bịazie tụfuchaa akọ na uche ha. Biko, biko, nwetụrụnụ m ndidi, nwetụrụnụ m ndidi, biko nwetụrụnụ m ndidi. Obi m so dede Siza didere na akpati ahụ. Ya bụ, aga m amaju tutu ruo mgbe obi m laghachitere azụ. Agwa. Ebe ebe dede Siza, ọ bụ gịnwa bụ ihe. Dede Siza. Hey!